My name is Casey Poki Money. Oh well, even them whether they like them or not, street go they pay. I say every day, onye wakaruna, chukwalisa make all a choloma. It no good to walk like bamboo. When to chop na taboo. Oh well, if I oh well, if I oh well, if I is it on the men or them men? Guys, see you where if me Oh well, if we told you as my director. Oh well, if oh, puna kwebi say, biko kwebi say, ifoma gemeranyo, ifoma gemeranyo. Business go dey pay. Boys go dey chop, my answer go dey smile. From 0 to trillion, street go dey show love. If I'm a get melanio, oh well if it's in on them men or them men. Oh well, ya gaba loso. My name is Casey Poki Money. Oh well even them whether they like them or not, street go they pay. I say every day, onye wakaruna, chukwalisa make all a choloma. It no good to walk like bamboo. When to chop na taboo. Oh well if oh well if oh well if is it on them men or them men? Guys, see you where if we told you as my director. Oh, puna kwebi say, biko kwebi say, ifoma gemeranyo, ifoma gemeranyo. Business go dey pay. Boys go dey chop, my answer go dey smile. When I people go, Oraukwu, Igwe Oraukwu, yana ndị nwunye ndị obi na ndị ichie ndị na-aga edi ya. Lọlọ Amaka Ọnụọra, otu eze Oraukwu na-ebutere ibu ọdị. Nwa mụrụ amụ. Yes. Igwe anabatago ọjị ebutere ya. Onye oche eze. Hey.
Oraukwu erukwa na ọjị ọkụ etu obere rice wee dị na enwe ndị ọbịa nwe onye ọbịa esi ọrụ ya ọjị na-egosi ndị nabatara ya ọfụma omenala ka anyị na-achọ ka anyị mee ka anyị wee nabata ndị ọbịa anyị na ndị be anyị maka na asị na nwoke amara ibe dị ya mụọ na nwanne bụ onye ọbịa wee na-agba Chineke na onye ize anyị na-agba n'ife ọbụla anyị na-eme wee sị ka ọ bịa n'ọjị anyị ji anụ Oraukwu ya abịa n'ọjị ebe na-asị na anyị nwere Oraukwu ya abịa n'ọjị wee na-asị ndụ nka onye bie aka na ala obiri ndụ unu gbuo n'aka na unu ga-ebute mma unu gbuo n'aka ekwu unu ga-ebute mma dịrị unu mma na-eke dịrị unu mma n'oyi dịrị unu mma na afọ dịrị unu mma na nkwọ ife anyị gbakọtara taata bụ ka anyị mee emume Igu Aro anyị wee na-ayọ Chineke na ọ ga-anọnyere anyị n'ibe niile anyị ga-eme taata anyị ga-eme n'udo na ịfụnanya okwu unu ji wee bịa ebe a mara mma anyị na-azịara Chukwu Chineke na unu ga-ana na nke unu ga-eji wee naghị amakarị unu n'ebe ebe ọbụla unu si unu azọrọ ngọzi na Oraukwu a maka na Oraukwu bụ obodo nnukwu Chukwu gọziri mana ọ bụ nwantịtị bụ onye ọbụla ya zọrọ ka ndị bọọtụ wee dịkwa mfa a sịkwa na ọbịa ebe mgbara abịa wunye ọrụ mgbugbu amasị ya n'azụ eje anọbụ isi ize a sịkwa na unu ya ejeru unu na unu ya anarụ wee ya Chineke ka ọ bịa nọnyere anyị n'ọnọdụ nke taata anyị na-ebukwa ebe n'isi anyị n'isi ụmụ anyị niile ebe ọbụla nọ anyị na-asị na isi ọrụ ga-abụ nke fa a na-eme ya na-aga nwa bụ nwa ka anyị na-ayọ Chineke anyị na-ayọpụ ahịa ụmụ nwa ya bụ nne na nna tasị afụ ka nwa na nne na nna na afụfụ wee na-anya na azụ n'ụbọchị ka ọ ya adị wee na-ayọ Chukwu ọbịa ka ọ wụọ ya ka anyị taa n'ụtụtụ arụ isi ike tụta ọganihu n'aba Jizọs Kraịst wee nwe anyị Congress members ekene m ụnụ ndị ọdụ okike ndị isi eze anyị, our distinguished guests, my Lord spiritual and temporal, distinguished ladies and gentlemen. I will start this address by thanking the Almighty God for making it possible for us to make it to this day. This is because many who celebrated the last ceremony are no longer with us today. To God be the glory. This ofala is significant to the community as it is the second one being celebrated by Igwe Chinyereze II. And to me, as it is the first one I'm witnessing at the present era of Oraukwu Congress, this is another reason we have to be very thankful to God. The ofala or Igu Aro ceremony is a very important festival for every community, as it is an occasion for the Igwe and his subjects to celebrate the anniversary of his enthronement. This is done in a joyous mood with cultural dances, masquerades, lots of foods and drinks to make merry and also to thank God for all his mercies and blessings to the community. The intervals of this festival are normally determined by the communities to suit their convenience. While some celebrate theirs yearly, others choose to do it at intervals of 2, 3 or more years as the case may be. In our new reviewed constitution, Oraukwu 1986 Oraukwu Constitution, it is proposed that it will be done at least once every 5 years. During the festival proper, the Igwe, as expected, will do rounds of dances with his obis, the cheers and other title chiefs around the arena with noisy cheers from the populace. Individuals
villages, organizations, as well as friends and well-wishers are expected to pay homage to the Igwe. This is normally a worthwhile experience, and we should never allow this ceremony to die, as it is a rich cultural heritage which we should be very proud of. I want to use this medium to make just one request from our local people. This request is that we should do all that is humanly possible to maintain the love we have for each other, for which Oraukwu is known for. This love will translate to peace and ultimately to the progress of the town. We should all resist divisive tendencies that have been creeping into our midst. Together we can move Oraukwu to the highest imaginable level, as we have been richly blessed by God. I wish to thank everybody who turned up for this ceremony, including our invited guests from far and near. I hope that you will enjoy the experience, and my prayers are that the same good Lord who led you safely to this place will in a like manner lead you back home. Here is wishing you all a very happy and prosperous 2023. Thanks and God bless. Actors are shared on us and pleasant. Because I call no page, I call not say. I am the people. Cultural heritage, which we should be very proud of. I want to use this medium to make just one request from our local people. This request is that we should do all that is humanly possible to maintain the love we have for each other, for which Oraukwu is known for. This love will translate to peace and ultimately to the progress of the town. We should all resist divisive tendencies that we have been richly blessed by God. I wish to thank everybody who turned up for this ceremony, including our invited guests from far and near. I hope that you will enjoy the experience, and my prayers are that the same good Lord who led you safely to this place will in a like manner lead you back home. Here is wishing you all a very happy and prosperous 2023. Thanks and God bless. Actors are shared on us and present. Because I call no page, I call not I am the people. I can upload. It is welcome of Igbo land. Ọmarịka Igbo niile. Ebe a na-agba anyanwụ. Ọkụ ọbụla ọzụ na mmiri. Chief Ọgọnna Olisa.
they like I'm or not, street you go they pay. I say every day, onye macarona, chukwalisa make all a choloma. It no good to walk like bamboo. When to chop na taboo. Oh well if I oh well if I oh well if I is it on the men or them men? Guys, see you where if me Oh well if I we told you as my director. Oh well if Oh puna kwebi say Biko kwebi say Ifoma gemeranyo Ifoma gemeranyo business go the pay. Boys you go the chop. As I go the spy. From 0 to million. Street you go the show love. If I'm a gemeranyo. Oh well if I never. Is it not them Omeloya gabaloso Kajokunu kamna juo Oyo bula muraya Oyera ure bure bweyao Mberede iridikeo Mberede kediamadikeo Chukwolisa buyanikeo Ike Emeka Mbaegbu Sefo ya na ase none. Igwe Emeka na Oraukwu Erika. Ọ na-etinye ego n'ụka. Na-etinye ego na omera. Ebe ọ bụla ebi ego, ọ na-etinye ego. O nwere mgbe a na-arụ ụzọ. Agwatụta esibie. Asị anaghị erozigbo sị mbasị apụta ka ya bụ ka ọ bụrụ ka eji were aga erozigbo kesi ya. Ọ dọghị ebe a na-agwa bụrụ abụrụ anyị polisi. Ndị ọjọọ bụ uru ega ha. Igwe ọ na-emere anyị ori nke anyị ọ na-eme ha tụrụ ego agụrụ ebe a na anya na-ada. Mana anyị ego n'oge anyị gbapịa ọsọ. Oraukwu Constitution 1986. Anyị jinyere ọrụ oge a wee na-echi Chief Dr. Emeka Mbaegbu Akpaka Oraukwu. Wee mere Akpaka Oraukwu. Akpaka Oraukwu. Akpaka Igbo. Akpaka Oraukwu ka anyị na-akpọ iwu n'aka. Akpaka Oraukwu. Akpaka ọsọrọ anya. Ịdọta ụlọ n'ụtụtụ. Ịbụchara ọrụ ka ekene ndị ichie. Ekene Akpaka ndị. Akpaka ndị Igbo. Ekene ndị Ike Guys, you where if me na Igwe wee na-adịzi mma nke aka mkpa. So adịghị m hapụ ịnọ n'etiti unu kịta wee na-asụ Akpaka Oraukwu Ombuso
my brother. Madonna, Uhuru Kanachuku, Rusu, Melbourne, Rusu. Ladies and gentlemen, my name is I want to tell you a story, and you are going to like the glory. No be who faces police station, they win the case, yo. We are there today, now by God the grace, yo. Before when them see case, all of them malaga. Now when they see me, they say church, money go through your house, oh. People go fight for your matter, oh. God will do it for you. He gon' do it for you.